Amwe engineer mekike Igbo kwenu kwezono lele no gumba oguma kai no awe ba no de ha Chidalo onye Chidalo ibe aka mma onye ori. Mgbe m pere mpe na be anyị ofu nwoke zuru ji enwee welu ya bụ ji o zuru ozugbo a mere ihe na ndị mmadụ gbaga ka a ga mara onye zuru ji maka na ya bụ ihe bụ arụ na Igbo. Wee were ji nke o gwupụtagoro egwupụta ji akachabeghị aka mgbe ahụ were ji nke o gwupụtara egwupụta ya waa ya etu a kụjie ya were yacha ya n'ahụ niile wee kedozie ya n'ihe konye ya n'ahụ buru ya kpagharịa obodo niile ka a mara na o zuru ji. Etu a ka esi eme onye oshi ji na omenala Igbo ọkachasị na mpaghara be anyị ama m etu m si eme na bụ e nweziri mgbe o ruru ụfọdụ zie oshi mgbe ụfọdụ ndị obi tara mmiri akpụpụ ha kpụọ ha ntu. Anụgo m onye nke akpọrọ ntu chụpụ ya ọgba daa n'ụzọ n'ebe ahụ nwụrụ onwe. E nwere ụfọdụ a na-asị na a na-agba ọgwụ, nwere ụfọdụ a na-emechazie ruzie mgbe o ruru ayawa ha taya n'onu ejide onye osi anyanwụ ya taya n'onu gbaa ya ọkụ ebe ahụ ọ nawa ọkụ mmụọ site n'ọkụ baa n'ọkụ. Nke a bụ dọbụl ọkụ. Mana ofu ya na-ewuzi kịta bụ na izu oshi ihe ọbụla izuru ekere n'ime ya mee ha na-asị gị gbawa egwu. Ọ bụrụ na nke a na-atọ ọchị mana e nwere ihe mmụta dị n'ime ya ka m ga-eji kpọbata Epetike bụ onye otu m ka mụ na-etinye ọnụ n'ihe a na-ewu ugbu a ejide onye ochi asị ya gbawa egwu. Kedu nke ka mma? Epetike Ugwumba onye nke m nọ Epetike ihe gbasara egwu a na-agba kịta ihe ọ pụtaji bụ na onye ọbụla chọrọ ha n'izu ochi ga-amụ etu esi agba egwu maka na ọ bụrụ na ị gbataghị ya a ga-apịapụ mkpụrụ ọkwụrụ n'anya ahụ. Ka etu si fụ ya bụ mgbanwe bara n'ihe gbasara izu ochi the ministry of izu ochi. ihe mere na ọsịkwa nkwa sị that na ọ ya emekwuzi ha dị bold na-ezu ohi ma ọ bụrụ ibu n'egwu ka ọ ya agba. Ọ mara ọ na-ebekwe n'egwukwa. Maka ihe na-ekwu bụ na jungle justice a adọrọ mma mana times deterrent ka ọ bụ. Ekwentị ọ bụkwa na ịchọghị jungle justice ezina ohi maka na o nwere mgbe ndị Germany ndị be anyị na-azụ ọgwụ hinne ọ bụrụ ọgwụ ebujere fa na-emebisi ndị be ha na-eburu ọgwụ enwere gị na airport mbụ ndị Germany ọ bụrụ Igbo akpa ahịa na-abụ amịkọrọ akpa ahịa na-aba gbaa gị ya n'ahụ tikwa gị na plane gị na ba agwụ na ihe onoro ya mee ha ị na-ahụ na bọnụ oke nwụọ. Ndị China ịzụ ọgwụ enene kwantiti ya ohie nne ebuba gị n'ime agbago ofe obere ọgwụ ime ka na ahụ adịghị gị ebe pasị gị lee etu esi ele pasị ndị mmadụ mbụ ndị ọnụ gọọmenti ọzọ sị na-enwụ na prison ana enwụ na prison na ha eme mbụ na kwasị emechabeghị sentensị gị ele pasị gị. A na-ekwu ka jungle justice ọhụrụ Naịjirịa ka ọ dị maka na o nwere ife ya eme ndị mmadụ imepụ ha mkpụrụ ọkwụ n'anya maka na ife niile a na-agbarụ ife nwere ife ebe a na-eke onye ohi ife sọmọdụ ya pụta na were blọk kawa ya isi gewarụ a sị na onye emoka
o nwere ike ọ bụrụ na ife ndị ohi merie na ihe ọfụ n'aka ndị ori adọrọ m ịkọ akọ ọ na-asị ka ụbọchị na-enweta ọpụtụntị ka a bụrụ ndị a onye ọya bụzi abụrụ onye merie enu mana ihe ọbụla tụrụ n'onye ohi ka ọ bụ mana ụfọdụ n'ime ha bụ ndị ochi na-aka eti ndị ochi na-ejide exactly maka amaghị m nke a na-ekwu n'Ọnịsha mgba ọkụ ụfọdụ na-enye ya ọ mara na ndị mmadụ maka na ọ na-ezo ochi ọsị onye a bịara mebisiri mmadụ ọrụ ya ọ ga-eme kịta na anya ndị mmadụ enweghị ọ bụrụ na ị mụtabeghị ọrụ ịbịapụta n'ihu ọrụ so the thing is ịgba egwu a ọ dịkwa a little bit bizarre but I don't think na ọ bụ na onye agbacha egwu si jụọ ya ụmụ ihe ọjụjụ si jụgasịa ya ụmụ ihe ọjụjụ ka ahụ ya gwu ya ka ọ inweta onwe ya echi niile maka na o nwere ihe okwuteburu o nwere ndị na-eche simenti o nwere mgbe ya bịa bịa ije ohi ya nweta gị egbe simenti ka tii nye gị ịṅụ hapụzie gị ana ịma na simenti egbe enye gị bifo isi ebe a jee ihe ruru yero half mile ahụ ya konjilo n'ime ọbara konjilo iji nwụfuola onwe gị so na ife a na-achọkwa n'ọbụla etifesiri isi gị bụ onye na-eje ezu ohi ike ka o siziri onye na-ezu nke ya nke bụ na mmadụ ya arụcha ụlọ pụọ unu eje tọkọ waya niile o ji wee lu ụlọ a na-eme na mpaghara ebe ndụ kịta na-ekodi ihe dị ha ịtọkasị waya na-etọkasị ihe na o ji wee lu ụlọ ụfọdụ na-eje tọọ roof amaghị etekwu na ezigbo ego exactly ọ bụ ego ụmụ mkpụrụ mmiri a na ahịa onye achọkwazi ime o jee chọba n'isi ọpụta ebe ahụ obi agbawa ya so sometimes ọha atọ ndị mmadụ ụtọ gabara onwe ha jee gbaa mbọ ọ bụghị na ije dị mebisia nke nwoke ibe gị ma nke nwaanyị ibe gị onye ka o ji abụ onye nwetara akpachiri ya nwe obere kama ihe na-ekwu bụ nyebera n'egwu maka obe n'egwu a ịmara na ọ bụrụ editarent o nwere ike oje mụze ka o si agba egwu echi na ojekọzikwa ọzọ bụrụ na agbanyebe egwu mana o nwere ike bọsị ha eme gị ife agbanyụ kamera enye gị nkịta ọgọdị ọ dị mma ebetike mgbe anyị na-ekwu ya anyị rutere m na enwere onye a na-akọrọ anyị ma m kwa eziokwu ka ndị Mbaise ghara ịkpụrụ m ofu onye a na-akọrọ anyị na o buru ọgwụ ahụ ịgba ya ọgwụ n'obodo oyibo ihe a bụrụ ma nweghị onye maara rugwe tata nwanne anyị nwoke ahụ nwụkwana mana ihe akụkọ a kọrọ anyị mgbe ahụ na o buru ọgwụ wee gbanye o rutere m ihe anyị na-ekwu maka ndị China na ndị Germany mana ofu ihe bụ ịma na eche m na ya bụ ihe njikwa dị bụ na ọ bụrụ na aka na-egbu mmadụ taa ịma na ndị mmadụ pụta n'ebe ihe ọbụla mere onye ọbụla ewere fon ihe a ga na-ene anya bụ kedu onye bukwasịrị ya taya n'onu kedu onye wetara machis kedu onye kpara machis eji wee gbaa onye ọkụ onye ahụ ka ndị polisi ga-eji wee mụọ ọrụ onye ka ndị polisi ga-eji shine ya bụ na ọ ka mma na ịnọ onye agba ọha na-egwu ị na-eseti ya na enweghị ihe na-adị n'ime ana ị na-anya ndị a na-agba egwu ị ga-afụ na etigo ha eti a na-akpọpụ ha n'azụ ụlọ tikasịcha ha ahụ eticha ha akpọnyezie ya ndị polisi emezie oke ọcha pastọ Kanu Nwankwo bifo agaghị waskogo so na ọ dị ụtọ ọ na-atọ ọchị n'ụdị nke ya mana e nwere uru ọ na-aba maka na o meziri na ọ bụghịzi nke na ị ga-asoro gbuo inwe nwa asị na emere jungle justice tata ka ndị polisi ghara ịpụta maka na ya bụ vidio ga-apụ bifo ị na-esi ebe ahụ apụ a ga-achọrịta gị na yad so na ọ kakwa mma ọ bụrụ egwu a si gbawa nwere mgbe ọ gaba ruo eme ka ndị National Assembly off the mic emechaa ọfụ ihe niile a na ọf ebiwe ya n'aka bichaa ya aka ebifu ya wee obere ike ọ ga-eji gbaa egwu a ọ gbazie egwu a ogo kọntent ọgwụ mana enwe ndị ji aracha aka ogo kọntent ndị mmadụ ga na-eji na-aracha aka adịkwa ama ya bụ na mbọsị ọzọ ọ bụrụ na etifuzie ọ ga-emekwu afụcha onye ahụ n'ihe na mbọsị ọzọ ọ gafe wee nwere ebe ọ gaba akwụkwọ nke a emere ihe na amanụ na onye abụ onye ochi onye ọbụla ejidesiwe ihe o ji ike ya bụ na o nwekwara uru dị na ya o nwekwara uru dị na ya and mgbe ọbụla a bịara mme mmadụ ụdị expose ahụ maka na ịma na ụfọdụ ụmụ nwoke ihe ha jikwa na ezu ochi bụ ụmụ nwaanyị kpụnyere ha n'ime so ebe abịa gosighị ihe na-agbara oyi nwaanyị ahụ ma ọ bụ nwa ya bụ asaghị na-achụ wee fụghị na ịpụ n'ochi ka ị na-ezu ọ bụrụ na ọ ma bụ mbụ na ị na-ezu ochi iji na-enye ọgọ gbanahụ osighị na ya makwa na eme igbo onye ochi na-enwe dis fine boy dị etu a na ya ma ha na onye ochi mana obi takwara ndị mmadụ mmiri nke igba egwu a dịkwa ụtọ mana nke nyere m nsogbu onye nke ebunyere ose taa ọ na-atọ ose a
ọ dị m ka o buru ofe mmanụ kwụ ihe o zuru nkata ose na ọ kata ose ama m ihe ozu mba o zuru nkata ose asị ya tarụtụ anasị na otego ozubere ya ya ebutecha ahịa etu a ọ ga-ebukasị akpa ose so rudade obuo nkata ose asị ya nsogbu adịghị o ya retụrụ ekpochetara ya n'efere o omekata bụrụ na ihe ahụ bụ ose nsụka mgbe ochie ọ bụkwa nke kịta anyị ji fertilizer akọ ọzọkwa ya bụrụ ose Anambra so ofu mkpụrụ ọ ga-ata dọkịta ga-agwọta ya n'ụlọ ọgwụ ọ dị m ka ọ mụtabeghị ọrụ ọ ka nọ skuul ya bụ na ihe ọbụla nwere ọghọm nwekwara ụmụ ezigbo ihe ego anyị na-ekiri ọ na-atọ anyị ọchị o nwekwara uru ọ na-abara anyị ọ bụrụ kọntentị ju kịta kama aka na-abọ ga-aghọ mmadụ ofu aka maka na ikekwa maka ịmago na ndị polisi bụ na ọ bụ ha na-egburu mmadụ n'ihu ebe a ndị na-ewere shọpụ ma ndị na-ewere ụlọ ebe ahụ abara na nsogbu of course ama na aka ya adịghị ama na aka ya adịghị mana a nweretara onye a ga-ejide nke nwere onye ga-akwụ ụgwọ bailout fuel ha gbara bịa na nke ka onye ga-akwụ ụgwọ maka na gọọmenti adịghị enye ha ego fuel na-akwa anyị na-ejikwara ejiri obi anyị na-atụrụ ha ya bụ mma ka ha were ya na-eme ihe ha na-eme ya bụ na ọ ka mma ama njide gị na m agba egwu gbafee ihu shọpụ maọbụ na agbara egwu na shọpụ mana emekọta gbuo mmadụ n'ihu shọpụ nsogbu dị ya bụ na akwadoro m egwu ahụ si gbarakwa gawa ahụ si gbarakwa kama emechezie ya akpọnye ya ndị polisi etu ha na-esi eme akpọnye ndị polisi ome ha ekpezike na-adị biko ndị be anyị ihe ka na-ekwu bụ na m like Gwumba kwuru eziokwu na fọn na ọ bụ kọntentị mana onye na-eje ezu nke ya ọ bụrụ fọn ka ọ bụ to the person maka o nwere ndị jelas kaadị ha ọ dị ka mgbe ya banọgide na gọọmenti nwere kabịa sị akwara ụlọ gburugburu na sị na narụ o nwere ndị ji retirement money o nwere ndị ji ras kaadị o nwere ndị ise bụ mụtazi nwa ebe akoche ekperedo na igbugo mmadụ onye ji ezu nke ya ma ndị a na-abụ nwere ike ịnachara mmadụ fon eje pịchara ego dị na akaụntụ ya ị ka jọọ isi na-eme yahoo mmadụ ka igburu ibe mụdara maka o nwere ike onye iji epechara fon ya bụrụ na nwata akwụkwọ na-eji ele mebi ewu ha nwere sendị ere ka o wee kwụọ ụgwọ akwụkwọ ije pịchakọrọ ya na fon ya na-emere eme yahoo nekwa anya ụmụ ya fọdụ sentinel makwa na ihe onye ọbụla ihe nwoke mere n'ụwa bụ na jidere m kama hawa na bribe kama nkwere ike chere gị mgbe imechaa ike agwụna gị mgbe igbo again o nweziri ike nọ na bababa abarababa akabash kama abịa kọọ gị aka n'ụzọ koi n'oge ka na-achọsi nsị na aja bụ travel o nwechaghị ife niile so biko ezuzina nke mmadụ ma ịgba egwu ọ bụ ma ise ejina gị wee mee maka ejighị wee mee ụfọdụ nwere ike ya survive the shame o nwere ike gbapụ n'obodo ahụ ma ị gbapụ n'obodo ahụ ana o nwere ike mmadụ fụ gị one day ana ihe dịkwa bad na nwere ike gbachaa egwu ahụ ị gafee echi niile mmiri efuo o nwere ka ọ gbazuru ya apịara gị dobe n'ala n'ọgụnwa so biko ha nọkọ unu ji tupu ịpịachi ị na-ekwu ụmụaka ikekwe na ihe ha zutere bụ 100,000 maọbụ 500,000 ụfọdụ bụ enwere ike zuru keke ọkada mmarụ na ọ ma ritakarị 50,000 ebe ọ bụ na a na-eme ihe a ka ihe atụmatụ ị ga-atụtazi na anyị ga na-eme ndị ọchịchị anyị bụ ndị na-ezu na bilibili na tiritiri maka na ọkwụfụrụ ọchịchị anyị ọ bụghị ikwugharị okwu mana anyị amago na ọchịchị bụ ihe ọ ga-abụ ịbanye tata hei ụka na-abịa ịga Thanksgiving ịfụ ebe onye ahụ na-espend ego ka ga-asị na atọ nzeribe bụ biznes partner ya mgbe ahụ so ọ bụrụ na ndị agba egwu ka ihe ndị ndọrọndọrọ ọchịchị anyị na-eme maọbụ ndị ọchịchị anyị ga-eme ihe a ga-eme ha n'oche nke ha na-ezuka mgbe mana ma ọ ka na lọ a na-eme bụ maka pọmen iwu ọbụla maka pọmen maọbụ big man dapụrụ ya na ha na-akwụghịzi n'ofu maka ewepịa onwe ndị big man ndị rekta egwu ndọrọndọrọ ọchịchị bụ dat na onye ndọrọndọrọ like you said amadat na onye a na-agba ọkada wee rigoro echiri na wee were ego kọmuniti ịbụ na ụmụnna gị ị na-ekwu ya ike ọ bụrụ mgbe ka o si wee kpasị ya bịa ka mara ife chọrọ gị n'ụmụ ị na-agwa cherekwuo ọ naghị afụ ihe ndị ahafụ ihe na-afụ
if you that no onye dị corrupt and asị ọsọnya dị corrupt na-enwudere okwu ọsọnya nwa ọnya bụ onye izi ịmụkọ na mgbe nwanụ na 19 kredim ifu na since that ọsọ n'isi ndị lawyer senior advocate ị ga-agbara ha ndị ewe say gonna true for I put it to you enwe ka asụkọtazi oyibo asụ nke ka afọ nwoke maazị na igwe ejenga oprobios nwere gara bati oprobios n'ime asị na igwe ejenga. So what I'm trying to say in essence is ndị emerụ law bụ poor men ha nwakọ na-ama ikpe ha ma ọgaranya kama akpọrọ okwu isi n'ala maka icheke ma ọ ji ụzọ karịa ha je ha buru case o jetụrụ nga nke akwa gafere na ọbụkwa senator cheke most people gịta na-achị achị ma senators bụ ndị anyị indicted before ma ndị dibatu indict chara ha nche na kịta na ọcha na powerful position ndị niile na powerful position na-ebute ekperima anama iwu jide ha ọhụrụ nke zoro ezo na iwu jidere fa enwere evidence against them mana ọ gafego accountability na-ebi life. So in essence what I'm trying to say bụ na law a na-eme bụ maka ịbụ ndị ogbenye ịne anya n'anya ọbụkọ onye ekwu gị iso na ndị ogbenye asị na ndị ogbenye to compare with ndị a na-ekwu iso na ndị ogbenye ihe mmarụ bụ na adị m ogbenye n'ime mmụọ ka m wee jee n'igwe na akwụkwọ nsọ nke a ka mkpọ mana ọ bụ ha na ị na-eriju afọ ịdị ndụ mkpa dịka ị na-arụ ọrụ ịbụ ọgaranya ana mụ abụ ọgaranya say amen. Amen. Ọ dị mma odo ịbịachi okwu nke mbụ ọkwụfụrụ ihe a niile a na-eme ofu ihe o ji tọọ m ụtọ bụ na emewu emecha ya na Chineke adịghị ehi ụra izuru ntazu imo mere ntamimo bukọta ego niile dị n'ụwa o ruo mgbe ọ ga-eme ihe na 6 feet ụfọdụ adịghị erudi 6 feet kịta ọ bụrụ na gaa nene ini Buhari ka ifu etu ọ dị mgbe ahụ ikporie ka akwa kponye n'ime kpuchie nke ahụ ga okwu ya bụ na ebe ọbụla ị nọ nke ọbụla ị na-eme enwere ndị na-eme ihe karịrị oshi onye agarịtọrọ mmadụ achọ ere n'ụzọ onye agarịtọrọ mmadụ nsị ma ọ bụ ihe na onye anyị naghara nwunye ma ọ bụ naghara ya anị ya ọ na-ebe emeri nwoke m mata na imeta na nsọ ana n'ofu ụbọchị nkata ga-ekpudo ọ bụ tata ọ bụrụ echi adịkwa ama ọ bụrụ na mgbe ochie achị na onye a na-asa asịsa enwere mgbe onye nwe arabasa na ndị mmụọ ekwe ha anabata ọ nọrọ taa dịka taa enwe onye nke a na-akụrụ anyị mgbe ahụ na ọ na-ebu ojiri ọya jiji ya na ojiri eze na-atakasị onwe ya o megide na aka o ji akụ ya adịghịzi ojiri eze na-eme mgbe ụfọdụ ịpụta afọ ọbara n'ụlọ ya ọ dịghị na ọ bụrụ ihe metara na mgbe gboo ndị mmadụ che na a na-akpa ike mgbe ahụ epetike akacha ka nsogbu mbụ kacha nke m kenekwe m ụnụ aha m bụ Nkiru Sevens. Ana m ayọ ụmụafọ Igbo niile bi na Lagos ka unu soro m na-ekiri Ugwumba.